Mm. Mm. Uh-uh. Uh-uh. Mm. Okay. Daalụ sọ. Daalụ. Iji sikwere ike akụ m ya sị na ụmụ nwaanyị na-ejikọrịta achọ ka udo dị n'ezinụlọ. Ọkwa nwaanyị forget kwa o. Ma ndị a mụrụ amụ ma ndị anụbatara anụbata. Ọkwa ụmụ nwaanyị. Because onye anwa na onwe eze nwata na onwe ya bụ na ọnya bụ the only son. So ifugo ndị ụmụ nwanne ya nwaanyị ha na ụmụ nwanne ya nwaanyị dị ọtụtụ. Ụmụ ya na-adị gịnị ọnkụ na akụizi otu ha na-emekwa ya ọnkụl otu akọ ya ha ya na-esikwa na-eme gịnị my cousin tụ ụmụ nyanwa na onwe ya anya bụ ya na-ekwu hello kee ka ime ka afọ gị na ebe isi akpọ m no anyị ị bụrụ onye Igbo ị toho n'Igbo land anyị aha one ka ede aha one ka ede okay gaa n'iru your maternal side did what? Oh, your cousins, your cousins or your aunties and their uncles had it very harsh. But again, Mohana, Papa, you know how they are. So by extension, how extend the harshness to their kids? How when I transfer there to know. Okay, but I Nana Pauna Adranama. Okay, my key. Okay, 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 village. Okay, bon Anambra. Ka ebe ọ nọ Ọnịcha Ọnịcha North abụrụ obodo mmadụ ka ebe ọ nọ Ọnịcha North ụmụ asele oh Ọnịcha nwekwara places so alright nsogbu adịrọ o emesịa anyị ga-amụ ife emere ya bụ ife daalụ daalụ so ha chimụ nọ ya lụ m abụrọkwa obere ife o ha dị ndị be mpagide ha na village maka na ha na-agwụ